nọkwa n'oge ọmụmụ asụsụ Igbo ka anyị ka nọ n'ime ya. Anyị emeela ọtụtụ ihe, anyị emeela le me nne. N'ụbọchị nke taa anyị nọ na nye bụ nke bụ na-enwe akara kpọm n'elu ya. Ọ bụ mkpụrụ abịdịnị. Ọ bụkwa n'otu mgbochi ume n'ime mkpụrụ mgbochi ume ndị e nwere, mana ile anya nke ọma o nwere kpọm n'elu ya, a na-akpọ ya nye. Mkpapụta ya dị iche na mkpụrụ abịdịnị a na-akpọ ya nne. Nke a bụ nye. Ngwa ka anyị lee ọmụmaatụ ndị anyị ji ya mebe. Chetakwa na m gwara unu na mkpụrụ abịdị a nwere ike nọrọ n'etiti mkpụrụ okwu ndị eji ya mebe. Ọ ka bụkwa otu iji mkpụrụ abịdị a mebe mkpụrụ okwu, maka na ewepụ ya n'etiti mkpụrụ okwu ahụ agaghị enwe mpụtara, ọ gakwa na-enwe nghọta. Ngwa ka anyị lee ọmụmaatụ. Nke mbụ, nye na ọ bụ gịnị? Ṅụọ, drink. Ṅụọ, ndị oyibo na-akpọ ya gịnị? Drink. Lee ọmụmaatụ nke abụọ. Nye na ọ bụ gịnị? Ṅụrụ, drank. Ṅụrụ bụ tense ndị n'azụ. Ṅụọ bụ tense ndị ugbu a. Ṅụrụ bụ tense ndị n'azụ. Ngwa lee ọmụmaatụ nke atọ. A na nye na a na rị na a bụ gịnị? Aṅara, garden egg. Aṅara. Abịa n'ala Igbo, e nwere ndị aṅara bụ aha obodo ha. Aṅara nwekwa ike bụ aha obodo ndị a, dịka ọ bụ otu n'ime obodo n'ala Igbo. Aṅara bụkwa otu n'ime mkpụrụ osisi a na-akpọ garden egg n'asụsụ Bekee. Ngwa lee ọmụmaatụ nke anọ. A na nye na ọ bụ gịnị? Aṅụ bụ nke ndị oyibo na-akpọ bee. Ngwa lee ọmụmaatụ nke ise. A na nye na ụ na rị na ị bụ gịnị? Aṅụrị bụ nke ndị oyibo na-akpọ happiness. Dere gabazie. Cheta na m gwara unu na ọ pụtara na ọ dị ọtụtụ. N'oyibo inwe ike ịkpọ ya etc. Ngwa ọ bụla ka ọha anyị na ọmụmaatụ ndị nke anyị wepụtara iji mkpụrụ abịdịnị emebe mkpụrụ okwu. Ọ dị ọtụtụ n'ime ha, mana dịka onye Igbo na-esonyere m n'ihe a